usoro iwu nke maka iguzobe Anambra State Correctional Service iji wee hụ na a na-ejikwa ebe ahụ nke ọma bụ nke ga-enye ohere maka ịdị na-ahụ maka ndị nọ ebe ahụ na-ejikwatara ha nke ọma na steeti a yana maka otu esi ọgbatakwuru ka ahụ na-edebe ọnọdụ otu kwesịrị ekwesị. Ya bụ iwu agaghị agba nke abụọ ya n'ụlọ omeiwu nke Anambra steeti. Majority leaders Ikenna Ọfọdeme bụ ya bụ onye ndu na-arụrịta ụka ahụ oge ha nwere ọgbakọ ma kwagharị banyere otu esi emegide ụfọdụ ndị nọ na ya bụ ebe kamgbe. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Chigbata kpọtara anyị akụkọ a. Maazị Ọfọdeme ma bụrụ onye na-anọchite ọgbọnta nkwado ekwusigo mere ka amata n'ọnụ ọgụgụ a na-enwe n'ụlọ nga na o meziri ka ebumnobi eji ewepụta ya ghara ịbụ nke ga-abịa na mmezu. N'okwu ha dịgasị iche iche, onye na-anọchite ọgbọnta nkwado Agụata nke mbụ Honorable Anayo Okpaleke tinyekwere ugboro ya n'Urumba South Engineer Emma Nwafọ nakwa Honorable Obi Nweke onye na-anọchite ọgbọnta nkwado Anambra East ha kwadoro maka ya bụ amụma iwu ịbụ iwu. Okwupụta okwu na steeti a bụ Right Honorable Somto Chukwudeze siri na oge a bụ oge kacha mma steeti dị iche iche ịbụ ndị ga-anọ n'isi ụlọ ebumnobi eji wemepụta ya bụ ụlọ nga site n'ụlọ ọrụ omebe iwu na steeti a. Abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.